alloy. Elaba samata mana. Munaga mkabo. Ya melo down. Ya bia ho do munaga mkabo. Murike mo. Wole aka melo te de ka nwachuku. Ya dia ho do mtie alloy. Inama samata ma. Oh him tree. Moto shiri kwatam no be $6 market. Eso kwa no de mazia. $6. Asum $6. Akwa ihe kwuru nga $6. Maka odi yem chori kwa asum sa so $6. So $6 Chief Imo. Mbakwa. Onye nsọ dị ka m Chineke. Si akwa kwa asụ. No te pone again dị ka m ga-esi asị. Ọkwa dị mata asị pone again dị ka m nwa Chukwu. Nnọkọta kwa m ga-agaziri $6. Eji m emenu. Ịma ihe ala eze. Eluigwe si ya nsọ. Aṅara m kai. Ele otu o si dapụta nga nọ. Chima! Owunu. Bịa Imo. Inwe anwa m aga m aka ntị ọzọ. Ana m ekwu na fon m fụrụ gị bịa ga na m maka tele m nga. Bisa kanti. Ya bịa bunkery. Isi ga-eri m bunkery. Ama nsogbu uche gị. Untitled gbanwee. Practice what you preach. Confess yourself. Ọgbago. Pastor Imo, ori bunkery. Ebe bunkery bịa rie. Dọpụrịrị bunkery iji sekwe gị oyi. Erikwe ha ka ndị militant. Pastor, gị kpọọ m na phone call. Ụjọ abịa m. Si kpọbere m ụdị okono mbụ. Na-agba. Sorry kwa na mma. Maka na anọ m nwere ndị m nyere ọpịpịa. Nyekwana ha ibubo ọnụ. Ntị m aga mechie ne ha ekpere. Ozugbo m nọrọ phone call gụ. Obi eme m fiam. Sorry kwa na mma. M na-agba. So m abịaza gị. Pastor Imo. Ọmụ akpọrọ gị. Ọ dị mma. Ihe m jiri kpọọ gị bụ ọ dị ihe Jehova gosiri m n'elu isi gị. Ebe m hụrụ 7 demons na-achụ gị ọsọ. 7 demons? Yes. Na-achụ m. Nwana m o. Ogbe 7. Emekwena m hụ ụlọ. Pastor ewuliwe. Ọ ndị nwoke ka ndị nwaanyị? Pastor Imo. Ihe m jiri kpọọ gị bụ ka ijisi ike n'ekpere. Ka ihe ekwensu na-ezube ime ka ọra gị ime n'elu isi gị. N'ihi na ọsọ eluigwe a abụghị mmadụ ga na-agba ya na-etinye aka ya na-emeghe agha. Pastor Imo, lezie anya nke ọma n'ọsọ eluigwe a. Ọ ihe m jiri kpọọ gị. Mana pastor biko ewekwula iwe. Ndị ihe mgbọwụla ekwensu ihe ọ na-ezube n'isi m. Mgbe a ga-ahụ ọhụrụ na chọọchị ahụ ọhụrụ ebe m zụrụ moto ma ahụ ọhụrụ ebe m n'ụlọ. Bọọlụ a ga-ahụ ọhụrụ ebe 7 demon chega m ka echi ihe hụrụ ọhụrụ hụ ebe oke ibiri nwaanyị bụ ọdụ achị m keta ọwụ 7 nwanne echi o nwere ike ha ruo 12 bụkọdụ gba gị ahụ ebe m mụrụ ke m aga. Pastor Imo, ọ dịghị okwu isi gị. Ihe m jiri kpọọ gị bụ jisi ike na ekpere n'ihi na ekwensu obi adịghị ya mma n'ọsọ eluigwe anyị na-agba. Ọ ihe m jiri kpọọ gị jisi ike na ekpere. M nwawa onye ekpere ịmakwa onye nwụ enwedị m atọm of sin n'ime m. Eluigwe ma maka kwe asị ezigbo mme ha na ọ na ịjụ Chineke ajụjụ jụọ ya ajụ n'isi ma ọ hụtụ m na-esi agbasa eluigwe na agba m ya kwụma aka m ọtọ agba m ya in straightforwardness. Ada m abụdị m onye na-agbasa eluigwe mgba maka ebe mgba m agba m ya in straightforwardness. Aka m kwụ ọtọ na-agbakọ n'ọsọ eluigwe m na-ele anya maka na asụ akwụkwọ nsọ so na akwụkwọ Pastor Imo, ihe m jiri kpọọ gị bụ onweghị okwu anyị na-ese. Naanị jisi ike na ekpere ka ihe ekwensu na-ezube n'elu isi gị ka ọ ghara gị bịa na mmezu. Onye m jiri kpọọ gị onweghị okwu anyị na-ese. Eluigwe m na-agbara ọsọ ha kwesịrị ile m anya n'obi n'ọsọ eluigwe m na-agba n'ụzọ m kwụ ọtọ. Enweghị na-ada ahụte m na-esi agbalị ozi ọma aga m aga ịtọ ata mkpụrụ morning cry mgbe ọla lekwe morning cry adị m agawa aghara morning cry eluigwe ọdụ ahụ kwe
mbọ niile m na-agbawo na m gbakpụrụ onwe m na alaeze adị m ezu ochi adị m agba m nke hụrụ m enwedị m atọm of sin n'ime m ahụ m onye aka ya kwụ ọtọ nwa goziri agozi ọkpọku na akpọrọ m akpọdụ m ya sị akpọrọ m ya sị mmemme ihe ha akpọrọ m ya sị m rụọ n'ime venyard ọkwana ka m nọ na venyard ka mgbe ka enwedị m sin n'ime m enwedị m njọ. Pastor Igbo, ọ dịghị okwu mara gị nwere ma ọ bụ ihe gwa gị kpesi ekpere ike n'ihi na ekwensu na-agba ezigbo mgba n'elu isi gị. Ọ dịghị ihe ọzọ. Ọ ihe m jiri kpọọ gị. Thank you. E nwere ndị m nyere ekpere m chọrọ ịga ekpere ezinụlọ ga bụole ha agha. Nwere famili agha nọ ịba aga na famili wa agha agafeghị m otu eluigwe ekpughere m ihe m hụ dimọ m hụ otu ha lega ha na otu eguzorocha m sị ha no ndị a need to deliver us. You are free to go. Kelere m mọmi. Nsebade. O ma alawazi. Yeah. You are free to go. Ka m bịa gawazie. Gawa. Daalụ sa. Yeah. Mọmi bata gị sị na m kelere. Nsebade. You are free to go. Ka m pụwazi. Yeah. Ngwa ka m agawago m. You are free to go. Pastor Imo, you are free to go. Ekulele m sa ka m agawazi. Daalụ. Yeah. Bye bye. Okay, ka m gawazie sa. Yeah. Daalụ sa. Elu dị ihe ihe ka ọ na-anụ m uwe onye ememere na ọgwụ bọọlụ apụtakwana eto otu hụ m ahụ m achibe m ka na-ahụ ọhụrụ asị ha na ahụrụ ha ebe ebuliri ha n'ọkwa dị elu ma ọ na-ahụ ebe e nyere ha branch mepele m branch ebe m ga-anọ ya wụrụ chọọchị kem mgbe ọbụla a ga-ahụ m ọhụrụ ebe ụmụ agbụrụ achịga m ahụ m ọhụrụ ebe dimon nwụchiri m n'ime onye ahụ na-ezi m ụzọ osi ọwara na-agba ya unu ga-ahụ ga anụ nke nwogbede ha ka m esipụrụ m 7 demon ka ahụrụ na arụ ọchịga m afọ wara ha ole n'ime pit maka chukwu ịchọ dị ka m ahụ m ụdị ọhụrụ n'ọzọ mba gị ọgụ ekwuru demon ote mgbe ọla ha na-ahụ m elu ụdị ọhụrụ ụrụ ihe eke ọ bụrụ na m na onye na pastọrọ na chọọchị na-ahụ ụmụachi ibe mgbe ụfọdụ enye ọhụrụ ahụrụ nke ịzụrụ moto ahụrụ nke ịchị moto ki ahụrụ nke ịchị m na ibi n'ụlọ mara mma ụdị ọhụrụ m ada abịaga ebe m nọ chaa nwere m lọk ụdị ọhụrụ m ọwa ọhụrụ njọ a ga-asa ahụrụ n'elu mọnke achị mọnke nọ n'elu kechi ọsọ ya hụrụ ọkụ na-eme nwaanyị ka obu odo na-achị m ọsọ kodu ọwụ 7 demon mgbe demon ọkwanụ m nwa kọsịrị ya ọmị kọsịrị ya maka ọsọ na pastọ m bịa nkata achụkwa ịbịa nga m were ekpere gbuo ọmụnwa kọsịrị m lecha ebe m ga-aga iti gị aka ya hụ na Abagrango nwoke ozu Abagrango ọgụ nwoke senduru da ọgwụgwọ with the next demon a ga-divert into me. Asị m amara nụ na because ihe otu ara na-echebido from ntanwụ na ikofule ndị mbụ tamụta jisekwe nwe oyi klama ful ote ka ị na-egwutu nwe gị ọnụ ihe ụlọ na-agbasara gị iti gị ọnụ ụka na m kwugide gị iwela demon ọwụ ọwụgụ iwe otu n'ime demon ọha asa ejipụtara mana wụrụ gị maka chukwu igide enweta m you cannot gotten me not now not ever dimkpa ọma ha ka gị gị gide wego ote ma onwe gị ọsha kpacha anya gị na vileji nụ ka ị pụtara ụwa si na enwedị ihe uwe dị mma ya ụmụachi ibegoro nọ na cities na-eme exploit were ndụ ha na-arụrụ Chineke ọrụ ka ị bịa n'ụlọ nga atọ isi were ọnọgụ pentie agaghị oge ọzọ ma agwa atagbodo gị kpọm baskal nna lekwanụ m ọkwa akwụkwọ si ji ihe kwuru na gị rure nne na nna gị isi ọwụ isi ọka m rumere mgbe Baịbụl siri ure nne na nna gị isi ha sị gị tọọla nne na nna gị isi enwe mgbasị nwoke tọọla nne na nna gị isi
Bible ọsụ nwoke dada ala nne na nna gị dada mgbe asị gị were dada wụsara nne na nna gị gị ka ọnụ rie chọọ ọnụ red wụrụ penti ọnụ penti isi agahụ gị na village agwọ ga-atagbugo ọ gị ka ọ ga-ata ọ gị ka ọ ga-ata lady emeri gị sef dasị mmadụ hụrụ onye ta angụ n'ụzọ ya sị ya mee ya acknowledge gịnị ezigharị na ewerela m nsogbu na take time ame ka ị na-ata aka n'ezinụ onye nsọ dị ka m etiri ude onye tere mmanụ ka ị na-ata aka n'ihu maka Chukwu eluigwe ga-ata gị aka ọ gị ka a ga-ata aka nlele onye nsọ lee otuko otu gịrị ibe gị eyi sutu gị eyari kootu deti pra baịbụl m na-amụtọ ọrịarị giri sa andas agodi onye na-arụ shu na paakị ahụ isi mmi paakọ ngwa paakọla m ị ga-agbalị chọọ ihe oke nze paakọla m sọrọ lilili pụọ ihe meghe gịnị ibe gị enwecha chọọchị ala alụ ihe na ịgaghị ga street by street enyere ụmụaka nsogbu nrubisho ọ gbasara gị nna ahụkwala m echi ọzọ gị akparị nwa gaghịrị ka m ime onye nwụ nna gbarakwa ọgwụ gị nwa mme ọ dị ọkwụlịkwụlị ewele ha ntọ n'ire were ntọ n'ire ote atọji oge ya n'ọnụ mmịọma onye iwu onye ka iwu na-awụda onye oshi iwu onye na-awụda hand robbery enwere ihe ọ dị nọ na vileji nsi na-arụ na-aga gịtụ onye ga-atụrụ ewu ya n'ime ọzọ ị gara egbu n'egwu ndị mbụ gburu n'egwu gbukwa ego katapila kwọrịa agụ idiot ilechara nwa akpụrụ okpukpe oku n'ime venyard tọọ m aka eluigwe ga-atụ gị aka agaghị m ebile m sị gị ọ ndị na-ahụ ọhụrụ ahụhụ dimon ndị mmụọ ga-ahụ gị ewu mkpi na-agbụrụ ọra ịbịa nga asọ lililili ebe ewere dị mma bechia gị ntọ n'ire mgbe a mụrụ gị ahapụ gị ihe gị buru ya eto eche ka ị ga-atagide nyere tochido wande gị nwụọ for nothing amadi ọhaja mụkwa ahụ ilecha m anya na-eme m consign onwebeghị ihe ịhụ ma afọ ndị na-ahụ dimon ọmmiwe onye eji ha eme experiment n'ime ụlọ ụka ewu hụ dimon ọ n'isi m ahụ agbara ọ n'isi m ahụ agwọ ọ n'isi m ọmmị mara n'ọtọ ọnọrị ọmụ na ọ nọ na Paris m ma mejide ekpere gbuo m ụnụ kpọ m onye ara nwatakịrị na-agụrụ onwe m gwerekwe mmụọ Chineke tigoro onwe m a na-eluzugad m a na-enye m luzugad Jizọs na-akpọ gị teta n'ụra ọ na-asị gị nwa m teta ọ nwụrụ n'ihi gị ọ sị gị teta n'ụra Jizọs na-akpọ gị teta n'ụra ọ na-asị gị kulie ọ nwụrụ n'ihi gị yes gị onye na-anụ olu m gị onye na-anụ olu m ugbu a ị ga-ewere ndụ gị nyefee ya Kraịst n'aka gị onye na-anụ olu m ohere dịrị gị ugbu a iwere ndụ gị mee gịnị nye Kraịst n'aka gị ga-enye ha n'aka ndị mbụ nyere ndụ na-aga ndụ ịṅụrụ kaị ọwụ ndụ esi ụlọ ọnwụ mmadụ isi ọnwa adịdị mma ọkụ ahụ ụfọ onye ọbụla na-enwe ọkụ ahụ ụfọ ọkụ mmụọ onye ọwụwara na-agba ya nabata Kraịst n'ime ndụ gị ka ị nabata ya ndụ gị enwe grade ndụ gị enwe grade nwa okorobịa onye tomato nwa agbọghọbịa onye na-ere beans were ndụ gị onye gịnị nye Kraịst n'aka otu iji ego ugbu a gị hụ ogbenye gị nye ego emewe n'aka akpịrị onye ọbụla na-eme aka akpịrị gaji ọkụ mmụọ ọwashi thank you gị onye na-ere ncha ibe egole Kraịst ncha ejiri ndị na-eso ụzọ ya inyere ha ncha
ọ bụghị ihu mmadụ gị kpakpo ncha ṅụ inye na ya ncha hụghị ya ncha ka o ji sụ uwe ndị nsọ onye ọbụla na-anụ olu m gị nwa okorobịa onye yi uwe ọma inyere Kraịst ndọgọ tinye ya ndọgọ ọrịa mkpa n'ahụ inye ha na ya ndọgọ agbanwee teta n'ụra onye ahịa i werele ndọgọ onye Kraịst n'aka gị were ahịa rere ere gị resi ya mmanụ ọwụ njọ ịnụkwara ya ngwara gụ gị ga-eme ihe etinye ntụziaka n'akwụkwọ nsọ lekwe lekwe ọkụ mmụọ onye ọwa ọṅụ ka ya ọ ga-eji were ahịa rere ere resi m maka Chukwu gị resi m ahịa yọrọ ọkụ mbọ onye ọwa ọnụ ụwara na-agba gị ga-eji asa ahịa rere ere ebere emegbuola m ndị na-ere ahịa rere ere mgbomgbo ebere emegbuola m onye na-ere ahịa rere ere mgbomgbo ahịa rere ere ọ dịkwa atọ ụtọ mgbomgbo chegharịa onye gbasara ọka gị na ọwụkwa ezigbo ọka ka ọwa ọka ọjọọ jiri ọka ọjọọ lekwe gị lekwe ọkụ mmụọ akwụkwọ nsọ asụ onye ọbụla ga-agba mbọ were ndụ ya gị nwaanyị ọlụlụ dị mgbe iri ime ịṅụrụ kaị ọ bụghị mmadụ na oke ịtụtụ ime arị dị mma gị mee otu gị zụrịta ike mgbe ụlọ ahụrụ gị bụ afọ ime ọ nwụrụ anụ gị ka e mebere n'afọ ime lekwe gị lekwe ọkụ mmụọ ọrụ dị mma ịkwesịrị ọnwụ anụ gị ka e mebere n'emume nwa mgbe ụlọ elodo onwe mgbe ụlọ elodo iwu ibu ana m ajụ gị sị ị na-asụ nwaanyị iri ime ekwechi dị narị ime mgbe niile ọ nwaanyị na-atụwa onwe ya ime ịṅụrụ ka anyị ga-eji ahapụ atụwa gị eleghị ime ime mgbe gụ na onwe gị nwa mkpi na-ekechikwa ihe ga-ekechi gị gbasi ihe ṅụ gịnị ka m ga-agbachi dị gị ihe ga-agbachi gị gbasi eke gị gbachi eke gị hapụ ke m gị gbasi eke gị nwaanyị lakpụrụ gị na-ekwere ahụ na gị na-edistọb ya nwaanyị ga-emarị ha gị sokwe de marị ha gị sị ka ị pụọ n'ama ọ ị pụọ n'ama ka ma ọbịa ka m sị ka m nye gị ka iri juo ya afọ gị ma ọmụgbo onye na nwa gị sị na chagharịa ọ dị naanị gị ka e mere n'afọ ime ịṅụrụ kaị chegharịa ka gị nyere m ogogoro ma aṅụ isi m chegharịa ọ bụga gị na-egbu m ngwanụ teta n'ụra onye krafish nụkwa olu m kepụwa ya ekepụwa gị ga na-ekepụ krafish ga-ekepụ ọwụ njọ onye atọ ọ na-akpọ gị ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị onye atọ bịa onye ilu ọ na-asụ gị ọ na-akpọ gị bịa onye bụrụ iko ọ na-akpọ gị aza n'ụka ọ nwụrụ n'ihi gị ya onye kọ akpa Jizọs na-akwanye gị nne ọ na-asị gị ya ọ nwụrụ n'ihi aza n'ụka ezinye ọ na-akpọ gị chegharịa ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi onye dị ime ọ na-akpọ gị ya n'abalị ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị onye nke anya ị na-akpa anya prapra ọ na-asị gị kwụsị ya ọ nwụrụ n'ihi gị ọkwa gwara gị na vileji a mụnwa ga-ala niile n'iyi mụnwa ejire m egwu egwu akwa kọrọ gị ihe m mere na ya na ọda brọdi chere m akparị gị brọdi Imo ịtagawa biskiti na gra nye esiri ọnụgo eke ọwụnụ ọwụ made in China ka made in Nigeria ele otu ọmụma
Isi ole? Asị m na nke nwanne m nwaanyị. Mmadụ nwanne m nwaanyị ke na-ere ihe n'afọ. Ke naanị ihe mere n'ụkwụ. Ịma ya. Ọ ya. Ọ nga ka alụ ya na. Na-eme ha gacha ahịa ma abịa nga abịa nga nna abịa ezuru ike. Ọ na-eme ha gaja ahịa gị bịa n'ụlọ ha nnọọ. Ya ihe nke ike bụ. N'ụlọ anyị ihe na-ekwugharị nga abịrị ibu. Ma ndị ngwọrọ ma ndị isi na-adị mma. So nwunye m nwaanyị nga alụrụ ya nga ka m na-abịa a na-ezuru ike. Mana ị na-ajụ ya ma ha pụọ. Elekwu n'ebe isi. Agara m ịtọ ọta mkpụrụ obi m tụrụ taa. Enwere mkpụrụ obi ote na-ekwesịrị mkpụrụ obi ote ekweju ya n'ala eze. Ma chi atọọla m ihe. Ọcha na-awọ akwa nsọ ọsọ nwokorobịa ọwụla awụ na-enwedo ọrụ. Ayọ ndị mmadụ na-apọchi ya. Ị na-agaghị oge ụlọ. Lekwa ọkụ ma onye ahụ ga-aga oshi. Otu ị na ugbu a dị mkpa ma ka gị gị kwa uwe black and black na-agba mkpọ onwe gị na ndụ. Ndị mmadụ gaji ọrụ. Taịm ruo mgbe ibe gị ji agba mbọ ka nwoke. Ote m na ugbe isi m ntọgha. Mkpụrụ obi m tọrọla taa tọkpute n'ala eze ma chikwu ọha ka elu n'ala. Gị na-agahụ gị home to home. Ndị mmadụ pụsị ya. Ị mmadụ otu ị nọ nga ugbu a. Akwụkwọ nsọ ọsọ. Otu ị nọ. Ya asọ onye na-enye bụ onye a ga-enye. Ọ bụ mmadụ ya. Ole nga edere n'akwụkwọ nsọ. Ọ nọ n'akwụkwọ. Site ebe ọpụpụ gbagotebe. Onye ọbụla na-enye ọ bụ onye a ga-enye. Otu ị nọ nga ugbu a. Achọghọ m na ị na-awọ m enweghị ọrụ ihe na-ebute ya n'ọwụwa gịnị enweghị ezi obi. Obi gị ga-adị ọcha ịgide enwe ọrụ. Tom biskit bụ esiri ndị gị tara ihe nke. Otu ọ na-amasịkwa m. Ịmadụ sọ otu ị nọ ugbo ị kwesịrị gị nnọte gị mma gị aka were ihe nye m. Ele na-ekwuru ihe a. Ịma na ahụ m a big boy. Otu ị hụrụ m na ewede ihe ndị a enweghị ihe ọhụrụ m. Ọ biskit nye m biskit ma esoro gị tawa asị onye nyere ya enye. Ote m na-aga ụgba na-atọ ata mkpụrụ obi uwe onye na-ezu ozi ọma. Enyi dịrị m ndị mba were ọmụmachi ibe gị kụrụ na mkpụrụ nọ so ogosi dị n'ime m. Isi ole si dị mbụ m ga-eji ndị ọdọ. I'm a big boy. I can give you anything. Ihe anyị hụrụ wee ego. Ihe a wee ego. So ụdị m sị gị nye m biskit ya dị ka enwere ziri ihe ọzọ. Ụtọ dị na ị nwere ike jide nke ukwu ma ejidekwe nke nta. So e kwesịrị ime ịbịakwana gị nye m nke ukwu. Ọta eluigwe siri dee. Onye na-enye ka a ga-enye. Ọ bụ eziokwu. So biskit ya agwụla agwụ ihe mere ị ga ọdịda ahụrụ. Enukwa ịgbalị ala. At least ka nyere m ụda. Ihe ọbụla ibe gawa nga nwunye gị nwaanyị ma ọ na ya ma ọnọdụ ya o kwesịrịla gị. Ọ nga nwunye gị onye bịara nga nwunye emedi ihe ọjọọ. Nwunye gị pụọ bịa n'ụlọ ya. Ihe ọbụla ị hụrụ wure ọ nga nwunye gị ka ọ gbechapụ ahụ. N'ogbu a ka i kwuru okwu. Enwere otu nwaada m na-eche. Ọ ịma. Nwaada? Ahụ nga anyị na-abịa meet. Ka iche gị? Nwanne m nwaanyị gaa ọrụ. Che m esi ọgwụla. Ọ fụrụ afọ mana ọ fọchara. Mgbalịta nkoro ịgbalịala. Nye Kraịst onwe m. Ka nke ịgbalịala nye Kraịst onwe m. Ndị shọs ọ wụrụ ịghọrị ka ị ghọrịrị m ihe. Nana m nke m ji. Sị m nye Kraịst onwe m. Mụ na ya ga. Okay, didn't know. Hey, Mom, you want? Oh, no, they offer up. Hey, yeah, get what does it? Oh, for guys, they don't
onye ọma Drink up. Yo, one man, well. nna onye a agbanwe n'obi akwa m legi ahụ ọkwụkwa ntakịrị ma amala onye a ọ dịzị ka fresh meat nna nwanne a dịzị nsọ prize o gị ịlọta enwedị nwa ịkpọlọ na-akọkwa n'akọ nwa ebe a nwanne nwa abụ na skuul na ọ akụzi na nwoke nwa na so ụmụ nwaanyị na-apịawa mmadụ azụ ihe ụmụ nwaanyị na-eme mmadụ itegete ite naanị 99 so ịnụbeghị maka sex toy sex toy ndị ọcha emesighị ife niile adị mma ị gaa na buru ofu nwa okwu ogwu ya nwanne ya basa ya na be gị ndị taị na ọbụla ịdị redi nwanne gaa jụrụ jigodo anyị eke maka nzukọ gị ife a ka a na-akpọ sex toy na nwere ife a ju baby dị sharp ever ready I'm available anytime na ị chọrọ ya legodiri nwa amaka foto a ife a dị na igoro ha n'ife a ga-edesi ya na be gị idesa anya oge ọbụla ị na-idere ka gị na nwaanyị mekọ ga-alakwuji ebe anwa dịka staịlụ ọbụla ị chọọ ọ ga-enye gị ya ịchọọ na bedroom onye gị ya ịchọọ na toilet onye gị ịchọọ na kitchen ebe ọbụla ị chọrọ ọ ga-enye gị ya ke na-idere medicure ọ na-idere ịkpa isi ọ na-idere pedicure nwere ife ọ na-idere wụdesi ya am available nna jo ndị eriela egbole mmadụ aga m ire ala ị na-idere spend bụ ego n'ime nwaanyị isi medicure body filler akpa isi today eme isi today eme were ga-enyewe chinyere na-eji akpara m isi nwanne ụmụ nwaanyị pịara m ya No, I will leave for interrupt. Because when you kill her, can we him to come and get back? You mean I should come down? What's supposed to go? Will be coming and I'm considering. Mgbe anyị nọ ebe a na-aṅụ ngwa eri ihe gwaga ụmụ okorobịa bụ isi ha ọwụ nwa toy. Oh, you mean sex toy? Oh, sex toy. Oh, sex toy. Ilu otu na-esi use it. You mean sex toy? Sex toy. Sex toy. Just simple. Chineke ga-akpọ gị ọkụ. Devilish devil. Ọ ihe wụ. Devilish devil gị lọ n'obodo na ihe bịara bịa kụziri ụmụ ozi otu esi akwa iko. Ihe bịara bịa kụziri ha otu esi ebi ndụ n'ime mmehie. Chineke na-akpọ n'oku n'ọkụ mmụọ tara mbara na-eche gị. Onye ọbụla wee onye na-eduzi ndị mmadụ ụzọ a ga-eduzi ụzọ tinye n'ọkụ mmụọ laa ya n'ihi otu mgbe. Maka Chukwu ị ga-aga ọkụ mmụọ. Hellfire na-eche hellfire sara mbara. Kasimu, elekwana ihe onye mụ na mmadụ emere gị. Nkụta ire tọkwa gị n'ọnụ. Gafukwe na atụmajụjụ crossroad question. Ọ bụ na ọ bịala kụziele gị otu esi akwa iko. Gị na-ekeli ị ga-ere ala nna gị azụta ọlụ bebi. Nche na mmanụ dị ya. Ị ga-ere ala azụ ya ndị mmụọ na ndị mmadụ ọ ga-afọrị gị. Egbe eluigwe ọ ga-agbagbu gị. Ihe afọ ga-afọ jise gị oyi. Dimkpa ọma ha ka gị ịtụ isi chọọ ọnụ rịọ kagbuo ọnụ ka ngwutu. Over beauty. Gị ya ṅụdị ọnụ otu enye gị mbaras. Chineke ga-akpọ gị ọkụ. Machi, ma ya kpọrọ gị ọkụ gị kpọ mbaskas. Sịtụrụ shiri njọ ndị akwamiko. Ebe unu na-enweghị repentance. Unu enweghị repent. Ekwesị ụjọ ọnụ kwara ngwa ọrụ. Ede m nwa nwatakịrị were onwe m ribi n'ime ọbara. Unu gara asụ sesintọl. Mụ na ahụ dị isi sesintọl unu kpọ mbaskas. Nonsense.
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.